ndị Igbo ekene m unu, ndị na-anụ unu m ekene m unu, ihe ọma mere unu. Aha m ka bụkwa Ugochukwu Ikeokwu Benjamin. Ụfọdụ ndị mmadụ na-ekwu na-asị na anyị nwa bụ ndị na-eje ụka bụ ndị asara isi. Ha sị na asara anyị isi, na ndị ọcha sara anyị isi, na anyị ama ihe anyị na-eme. Mana achọrọ m ka m kọwara unu ihe ndị chọrọ ịkọwa ya abụrụ ka mụ na unu jee kọba akụkọ okwu, kama ọ maka ndị unu na-eduhie ụzọ site n'ikwu okwu ndị a, na ndị na-eje ụka, na ndị kwere na Kraịst, ndị kwere na Jesu, na ha bụ ndị asara isi. Ọ ya ka m chọrọ ka m kọwara ndị kwesịrị ịghọta ka ha ghọta. Nke mbụ, anyị bụ ndị asara isi. Mụ nwa onye mbụ. O bidoro n'aka Abraham, nwoke a na-akpọ Abram. Onye nwa onye izi Chineke bidoro ịsa isi site n'isi anya si na obodo ya, na agbụrụ ya, na ụmụnna ya, n'ikwu na ibe ya, hapụ ndị be ha jebe obodo ọma ha ebe ọ bụ. Abraham onye izi asara isi. Ịmarabe, ị na-anụ Chukwu abịama, Chukwu abịama, Chukwu abịama, Chukwu Abraham. Ịmụtabe ya taa site na agbụrụ ya nwa ndị aha nkwa aha nọ n'isi ha, Jekọb wee dere gaba ihe afọ ọtụtụ ndị amụma edere n'akwụkwọ nsọ. Ihe afọ ma Moses, ndị asara isi n'ugwu Mount Sinai ka a nọ saa Moses isi. Ọkwa nwere idea onye nke bịa ọmacha amụma, ọ na-ekwuriri na o nwere onye na-abịa. Onye amụma ọzọ abịakwa okwuchekwa sị na o nwere onye na-abịa, na onye aha na onye mma nke aha na-abịa wee jecha ọgwụ, na onye nwa ji ikikere Chineke niile. Emechaa makata ama na nwa agbọghọ ya atụrụ ime na ọ ya amụ nwa, a na-asa anyị isi. Emegidezie Chukwu na onwe ya wee gbadata, maka na Chukwu mụtara ofu nwa, afọ ya bụ Jesu. Ụfọdụ na-akpọ ya Jizọs Kraịst. Jesu wee bezie asa agba anyị isi nke kwọrọ anyị, wee na-ezuzu na-eso Jesu. Ọ bụghị ndị Britain sara anyị isi, maka na ozi ọma ihe dị na Baịbụl abụghị ndị Britain nwe. Ndị Britain ụfọdụ bịara onwe ha biznes na-achụ nta ife afọ ha ga-eri na ndị ha ya aghọrị. Ụfọdụ buru ozi ọma ha bịa, mana ịbụ ozi ọma ma ọ bụ na-eziri gị ozi, na-enyere gị akwụkwọ ozi dịka leta ji enye mmadụ, apụta ha n'ọgụ nwadere leta anwa. O doro gị anya, ọ pụta ha na ikekwe ọ bụrụ na onye ọcha wetere Baịbụl ma ọ wetara anyị ozi ọma, ị na-atụ anya na iwu na onye ọcha ha wetara ya ma ọ ndị be ha ga na-edobe ihe niile dị na Baịbụl. Maka na ụfọdụ sị gafụ ụbọchị kwụghị na nwụrụ, ịgafụ etu ha si eme, na ọkwa ndị wetara anyị ozi ọma. Ya bụ uche gị bụ na ya eruo ndị be Eliza a na-eme ihe niile dị na Baịbụl. Uche gị dokwa ya. Ọ bụghị iwu na-enye gị leta nye mmadụ na ọgụ dere leta anwa, ma ọ bụ na iyi eme ihe dị na leta, ma ọ na ịma ihe dị na leta. Onye e nyere ozi si ji enye n'Afrịka bụ ndị Igbo. Ndị Igbo bụ ndị Juu. O doro gị anya. Na agba nke ọzọ mma akọwara gị ọfụma ebe omenala anyị ụzọ asatọ si bụrụ nke ndị Juu, omenala ndị Igbo. Ọ Chukwu dobere ya. Ọ maka na anyị bụ ndị Izrel nọ na ọwụwa anyanwụ Naijiria na Afrịka ga-eji zitere anyị ozi ọnwa ha, anyị nabata ya. Iji maatụ, ịbịa na Naijiria tata, ikwuo kedu ndị na-eso ụzọ Jesu, ya ndị bụ Christians, asị gị jebe ebe na South East na ọwụwa anyanwụ Naijiria. Mana ka njụ ọgụ tata, ọ ndị Igbo niile na-efe Jesu? Ọ ndị Igbo niile na-eso Jesu? Ịfụrụ ya? Ya bụ enazi na-akọgharịa ndị mmadụ anya sị ha unu afọ ndị Britain, na afọ ndị ọcha wetara anyị oziọma, unu afọ ka ha si ebi ndụ be ha, na ha na-eme nke a. Fanche ekweghị n'oziọma, ọ bụla dị ndị Juu na onwe ha. Akụkọ ụzọ 10 ihe niile dị n'akwụkwọ nsọ, ụzọ 10 bụ n'aka ndị Juu, maka na ọnụ agbụrụ Abraham gagidere rụzie n'ebe Jesu nọ, ọ bụrụ mmezu ihe niile Chukwu chọrọ ikwu. Maka onye nke ọzọ bịara na-asị na anyị na-efe Jesu, na Jesu abụghị Chukwu, na onye Chukwu ziri ozi. Ịma ihe na-akọ. Chukwu mụtara ofu nwa ahụ Jesu, onye na Jesu kere ụwa. O doro gị anya, ị na-agba
Chineke kere gị mgba ahụ adịghị gị, ịkwụsị ịjụ onwe gị ajụjụ bụ na Jesu ibido maba aka onye bụ ọga na onye abụrụ ọga ya ekwesị akwụkwọ a si wepụ ife a ebe a na-eji emebiri gị omenala gị, were ya na-aghọrị ndị na-aghọrị. Ị nwere ohere ife ihe ọ bụla ị chọrọ ife, mana ejizi na-etigharị ndị mmadụ anya. Esi na ha sara anyị isi ka m were ndị fada maa atụ, ndị reverend fathers na ndị bishops fagụba akwụkwọ gụchachachachacha prọfesọ dọktoreti mgbomgbo na mgbomgbo, ọ hapụ ịnụ nwaanyị, hapụ inwe ezinụlọ, hapụ inwe ngwuru nke aka ya, ya goke ya mara ihe. Mba, eke ya mara ihe, o jiri maka Jesu na akwụkwọ nsọ eyi na-akọ akwụkwọ a, o jiri maka ya hapụ ịnụ nwaanyị, hapụ ịmụ nwa, hapụ inwe ezinụlọ, nwa na obi nke aka ya, nwee ngwuru nke aka ya. O soro Jesu asa ya isi, ọ na-agagharị n'obodo kwuru obodo na-ekwu maka Jesu, maka anyị bụ ndị asara isi ọrịa. Go ka ha mara ihe. Gịnị dị ka ị gụrụ were akọ ife anyị na-akọ? Ọ bụrụ na ị na-anya n'akụkụ a kịta, akwụkwọ nke a ndere maka omenala Igbo, etu Igbo si bido na ife niile, mgbe na-anya ka ịfụ akwụkwọ ndị ngụrụ tupu nde ya, na-anya kịta ya afụ akwụkwọ niile na-aga kịta bụ ndị ngụrụ. Akwụkwọ niile ka ngụrụ 26 26 years ka ngụrụ akwụkwọ a niile. Ewepụtacha ha ncha, maka mwepụtacha ha ncha vidiyo eto ogologo, ọ ka ịfụ ụfọdụ akwụkwọ ndị ngụrụ wee dee akwụkwọ nke a na-akpọ The True Origin of Igbo and Her Culture. Ya bụ ọtụtụ akwụkwọ ndegoro, nke a bụ ofu n'ime ya na-emetụtara gị aka. Gị nwere onwe gị sị na asara anyị isi, kedu ihe ịma, kedu ife ịgụrụ? Gosi anyị evidence ihe ịgụrụ megidere ihe akwụkwọ nsọ na-ekwu. Wetara anyị etu esi kee ụwa ma ọ bụ akụkọ gbasara ụwa. Ụfọdụ ndị ọzọ sị na akwụkwọ nsọ bụ omenala ndị ọcha. Akwụkwọ nsọ ahụghị omenala ndị ọcha, a sị na ikwu ama ha ibe ezi ya. Mana ihe ajụ onwe gị, o nwere akwụkwọ ọzọ dị n'ụwa ya akọrọ gị ebumnobi Chineke, the mind of God? O nwere akwụkwọ ọzọ ga-akọ ya? O nwere akwụkwọ ọzọ kọrọ gị etu Chukwu si kee ụwa na etu ụwa ga-esi wee gwụcha? O nwere akwụkwọ ọzọ? Kedu ihe iji esi ngụgọ na-arụ ụka n'ihe doro anya, ihe doro ewu na ọkụkọ anya, ma onye isi fụrụ ya, gị nwa na onwe gị na-esi ngụgọ? Akwụkwọ na ịmaghị mara ya na ndị na-eso Jesu, ndị ga-eji eluigwe bụ ndị dị nzuzu, maka na Jesu na onwe ya gosiri nzuzu nke ya wee hapụ ukpo eze ya n'eluigwe wee gbadata n'ụwa, amụọ ya na usoro mmadụ, okpere ata ya afụ, mee ibe niile, ya anwụọ n'elu obe ka o wee dị mma na gị na mma. Ọkwa ofu nwanne anyị nwoke na-ata afụ kịta maka mụ na gị ejide ya kpọchie ya, ịma ihe ọmacha ncha. Ọ nọ na nga kịta na-atara mụ na gị afụ, na-ekwuchite ọnụ anyị ka ọ dịrị anyị na mma. Kee ka obi dị gị? Etu ka Jesu na onwe ya si bụrụ Chukwu gbatara maka mmadụ niile nọ n'ụwa, ma mụ na gị ka ọ nwụọrọ anyị ka ọ wee dịrị anyị na mma. Ma gị mara ama na ọkamgba adịghị ejide ala. O nwebeghị onye nọ n'ụwa ma ọ wee eze nọ n'ụwa ma ọ wee n'ihe empaya ma ọ wee n'ihe mpero bugatara agha bụrụ Jesu agha na ụka ya agha kwudoro. O nwebeghị. Jee gụọ akwụkwọ ma ọ bụ na ị ya agụ ya bụ na ị bụ nwa mbe, ịma ihe na-akpọ mbe, ọ nwa mbe ka ị bụ n'ebe Jesu nọ. Gụnwe ibido na-eche na ihe anyị na-akọgheri nwere ihe ọ ya eme Jesu na ndị na-efe. Onweghị ihe ya eme, nweghị mmekọta oke ike oge nke ruo gafere. A ga na-efe Jesu ruo n'ọgwụgwụ ụwa. Ọ kara gị mma na ị batara kịta febe Jesu ka asakwuo gị isi. Asago gị isi, nwa na asa anaghị isi. Jee ka asa gị isi, jee ka asa gị isi ka i wee jee n'igwe. Ọ ya adịrị gị mma ma asa gị isi. Ka ọ dịba na agba ọzọ. Ekene m unu.